Akwụkwọ Ihe E Mere nke Mbụ, isi nke 11. Izrel dum wee zukọta n'ebe Devid nọ, na-aga Hebrọn, na-asị, Lee, anyị bụ ọkpụkpụ gị na anụ ahụ gị. Mgbe mbụ Sọl bụ eze, i duuru Izrel pụọ ma bata. Jehova bụ Chineke gị wee sị gị, Ị ga-azụ ndị m Izrel, ị ga-abụkwa onye na-achị ndị m Izrel. Ndị okenye niile nke Izrel wee bịakwute eze na Hebrọn, Devid wee zukọta ha na Hebrọn tupu okwu ahụ. Ha họpụtara Devid ka ọ bụrụ eze Izrel, dịka okwu Devid na Izrel niile siri dị. Nke a bụ Jebus, ebe ndị Jebus bi n'ala ahụ nọ. Ndị bi na Jebus wee sị Devid, Unu onwe unu, Devid, agaghị abata ebe a. Gaa Zayọn nke bụ obodo Devid. Devid wee sị, Onye ọ bụla nke gburu ndị Jebus ga-ebu ụzọ bụrụ onye ndu na onyeisi. Joab nwa Zeruaya wee buru ụzọ bụrụ onyeisi, Devid bụ onyeisi, n'ihi na ruo mgbe ahụ ha bụ ndị nche ọnụ ụzọ ama nke igwe ụmụ Livaị ruo n'ọnụ ụzọ ama nke ndị eze n'ọwụwa anyanwụ. Shalọm nwa Kore, nwa Abiasaf, nwa Kora, na ụmụnne ya ndị Kora, ndị si n'ụlọ nna ha, bụ ndị na-ahụ maka ọrụ na ilekọta ọnụ ụzọ ama nke ụlọikwuu. Ya mere, ezinụlọ ha na-eje ozi n'igwe ndị agha Jehova maka nlekọta ọnụ ụzọ ama. Finhas nwa Elieza bụ onye ndu ha, Jehova nọnyekwara ya. Zekaraya nwa Meshelemaya bụ onye nche ọnụ ụzọ ama nke ụlọikwuu nzute. A họpụtara ndị a niile dị ka ndị nche ọnụ ụzọ ama, 222 dịka usoro ọmụmụ ha si dị dịka obodo ha si dị. Devid mere ka ndị a na Samuel onye ohu nọrọ n'ọkwa ha mgbe niile. Ha na ụmụ ha nwekwara ndị nche ọnụ ụzọ ụlọ Jehova na ụlọikwuu dịka nche ọnụ ụzọ ama si dị. E kewara ndị nche ọnụ ụzọ ama ụzọ anọ, ọwụwa anyanwụ, ọdịda anyanwụ, ugwu na ndịda. Ụmụnne ha, ndị nọ n'obodo ha, na-eso ha mgbe ụfọdụ. Ndị isi nche ọnụ ụzọ anọ a nọ n'ọkwa na-adịgide adịgide, bụ ndị Livaị, ha bụkwa ndị na-ahụ maka ime ụlọ na nke Chineke. Ha guzo n'ụlọ Chineke gburugburu, n'ihi na ọrụ ahụ bụ nke ha, ha na-ahụkwa na ọ na-emeghekwa kwa ụtụtụ. Ụfọdụ n'ime ha na-ahụ maka ite ofe, n'ihi na ha na-ebubata ha ma na-ebupụ ha. Ụfọdụ n'ime ha na-ahụkwa maka ngwa ọrụ na ihe niile dị n'ebe nsọ, mmanya vaịn, mmanụ, ihe nsure ọkụ, na ihe na-esi isi ụtọ. Ụfọdụ n'ime ụmụ ndị nchụàjà na-esi isi ụtọ. Matitaya, otu n'ime ndị Livaị, ọkpara Shalọm onye Kora, bụ onye na-ahụ maka ịkwadebe ihe na dan e ji esi nri. Ụmụ Kohat ndị ọzọ so n'ime ụmụnne ha, bụ ndị na-ahụ maka ịkwadebe achịcha kwa ụbọchị izu ike. Ndị a bụ ndị na-abụ abụ, ndị isi nna ndị Livaị, ndị bi n'ime ụlọ ndị dị n'ime ụlọ, ha enweghịkwa ọrụ ọzọ, n'ihi na ha na-arụ ọrụ n'ebe ahụ ehihie na abalị. Ndị a bụ ndị isi nna ndị Livaị dị ka ọgbọ ha si dị na ndị isi bi na Jeruselem. Na Gibiọn nna Gibiọn, Jeiel bi na Gibiọn. Aha nwunye ya bụ Maaka. Nwa ya nwoke nke mbụ bụ Abdon na Zur, Kish, Bel, Nea na Nadab, Gidiọ, Ahio, Zekaraya na Miklot. Miklot mụrụ Shimeam. Ha bikwa na ụmụnne ha na Jeruselem. N'aka ụmụnne ha, Nea mụrụ Kish, Kish mụrụ Sọl, Sọl mụrụ Jonatan, Malkishua, Abinadab na Eshbaal. Nwa Jonatan bụ Merib-baal. Merib-baal mụrụ Maịka. Ụmụ Maịka bụ Pitọn, Melek na Tarea. Ahaz mụrụ Laara, Laara mụrụ Alemet, Azmọt na Zimri. Zimri amụọ Moza. Moza mụrụ Binea. Nwa ya nwoke bụ Refaya, nwa ya nwoke bụ Eleasa na nwa ya nwoke bụ Azel. Azel nwere ụmụ isii. Aha ha bụ Azrikam, Bokeru, Ishmel, Shearaya, Obadaya na Hanan. Ndị a bụ ụmụ Azel bi n'ụlọ elu ahụ. Ya mere ha kpọrọ ya obodo Devid. O wuru obodo ahụ gburugburu, site na Milo gaa n'ihu Joab, rụkwara ihe ụfọdụ n'obodo ahụ. Devid wee nwee ọganihu ma baa ọgaranya, n'ihi na Jehova nke usuu niile nke ndị agha nọnyeere ya. Ndị a bụkwa ndị isi nke ndị dike nọ na Devid ma hazie ndị agha n'alaeze ya na Izrel dum, ime ya eze n'ezi Izrel, dị ka okwu Jehova si dị. Nke a bụ aha ndị dike Devid nwere, Jashobeam nwa Hakmoni, onye ndu nke iri atọ ahụ, o weliri ube ya megide narị mmadụ atọ, ndị o gburu ozugbo. Onye so ya bụ Elieza nwa Dodo onye Ahohaịt, onye otu n'ime ndị dike atọ ahụ. Ọ nọnyeere Devid na Pash-damim, ebe ndị Filistia zukọrọ ibu agha. Ebe ahụ ka ala jupụtara n'oke balị dị. Ndị Izrel wee gbapụ n'ihu ndị Filistia, ha wee kwụsị n'etiti ubi ahụ, kwakọrọ ihe ha wee gbuo ndị Filistia, Jehova wee merie ha nke ukwuu. Mmadụ atọ n'ime ndị isi iri atọ ahụ wee gakwuru Devid n'olulu Adọlam, ndị agha Filistia wee maa ụlọikwuu na ndagwurugwu Refaim. Mgbe Devid nọ na-eche, ebe ndị agha Filistia nọ na Betlehem, Devid chọsiri ike, sị, Ọ ga-adị mma ọ bụrụ na mmadụ enye m mmiri ka m ṅụọ site n'olulu mmiri Betlehem, nke dị n'ọnụ ụzọ ámá. Ndị a atọ wee kwụsị ndị agha Filistia, dọpụta mmiri n'olulu mmiri Betlehem, nke dị n'ọnụ ụzọ ámá, wee were ya wetara Devid. Ma Devid ekweghị ịṅụ ya, kama o nyere ya dị ka àjà nye Jehova, wee sị, Ka Chineke m ghara ikwe ka m mee nke a, m ga-aṅụ ọbara ndị ikom a, n'ihi na ha wetaara ya ọbara ndụ ya, o mere ọ jụghị ịṅụ ya. Ihe ndị a mere ndị dike atọ a. Abishai nwanne Joab bụ onyeisi ndị atọ ahụ. O weliri ube ya ma megide narị mmadụ atọ, gbuo ha, wee nweta aha ya n'etiti mmadụ atọ ahụ. N'ime mmadụ atọ ahụ, ọ dị ugwu karịa mmadụ abụọ ahụ, ọ bụkwa onye ndu ha, mana o rughị mmadụ atọ mbụ. Benaịa nwa Jehoiada, nwa nwoke dike, onye mere ọtụtụ ihe ma bụrụ onye Kabzeel, gburu ndị ikom abụọ siri ike nke Moab, ọ rịdakwara gbuo ọdụm n'etiti olulu n'oge snow, o wee gbuo onye Ijipt nwoke dị ogologo, ihe dị ka kubit 5 n'ogologo. Onye Ijipt ahụ ji ube dị ka otu mkpo osisi, o wee bịakwute ya nara ube ahụ n'aka ya, aka onye Ijipt, o wee jiri ube ya gbuo ya. Ihe ndị a ka Benaịa nwa Jehoiada mere, onye aha ya bụ otu n'ime ndị dike atọ ahụ. Lee, ọ bụ onye a ma ama n'etiti mmadụ iri atọ ahụ, mana o rughị mmadụ atọ mbụ. Devid họpụtara ya dịka onye ndụmọdụ. Ndị a bụkwa ndị dike agha: Asahel nwanne Joab, Elhanan nwa Dodo onye Betlehem, Shamot onye Harodit, Helez onye Pelonit, Ira nwa Ikesh onye Tekoa, Abieza onye Anatot, Sibekai onye Hushat, Ilai onye Ahoa, Maharai onye Netofat, Heled nwa Beanat onye Netofat, Itai nwa Ribai onye Gibea nke ụmụ Benjamin, Benaya onye Paịratọn, Hurai nke osimiri Gaash, Abai onye Arbati, Azmawet, Baharum, Eliaba onye Shaalbon, ụmụ ndị ikom Hashem onye Gizonaịt, na Jonatan nwa Shagee onye Hararita, Ahiam nwa Saka onye Hararit, na Elfar. Hefa bụ onye Mekresit na Ahia, bụ onye Pelonite na Hezro, bụ onye Kamela na Nearai nwa Ezbai, Joab bụ nwanne Netan, na Mibha nwa Hagaraịt na Zilek onye Amọn, na Naarai onye Beerọt, na onye na-ebu ihe agha nke Joab, nwa Jerit, Beria onye Het, na Zabad nwa Alaị. Adna nwa Shiza onye Ruben, bụ onyeisi ụmụ Ruben, na uru ndị ikom na iri ndị ọzọ soro ya. Shimri na Roha, bụ nwanne ya, bụ onye Tiza, na Elai bụ onye Mahiot, na Jeribai na onye Lishua, bụ ụmụ ndị ikom nke Elnaam na Itma, onye Moab, Eliel, Obed na Jaasiel onye Mesoba.